kesenu na mmanụ anyị bụrụ ndaba n'obi anyị kesenu na mma anyị bụrụ ndaba n'obi anyị kesenu na mmanụ anyị bụrụ ndaba n'obi anyị bụrụ ndaba n'obi anyị bụrụ ndaba n'obi anyị kesenu na mma anyị bụrụ ndaba n'obi anyị lụzienu n'obi nụ anyị bụrụ Igwe Dr. D.O. Okechi eze dị ọra mma nke ha n'ọmasị onye ọbụ izuru anyị ji ọbụ ọgụmụgbọ ahịa mere m kene Israel Majesty Igwe Chinyereze na Oraukwu Kingdom. His Royal Majesty, Igwe Dr. Barisa Emeka Ambrose Omora, Igwe Chinyereze nke Ibua, Ina Nega Bogi Igwe na his cabinet, Aga, Igwe Nabana Kulapa, Nabati Igwe Nabana Kulapa, Oraukwu
Okay, that I say no. You're welcome. Dịka igwe ya majesty igwe dọkịta B.O. Okechi igwe nọ daalụ a na-enwetakwa igwe ya majesty ambassador dọkịta Sadam Okenke Kingdom a na-enwetakwa igwe ya majesty igwe Obi Ezan obodo abụọ Odi Ezan agbata obi anyị igwe niile na-ekene gị Ikwu ugo na nwanne webere di na nwa na mmụọ nsọ n'eluigwe goitodila afa gị ka ọchịchị gị bịa ka eme uche ụwa ka esi bịa n'eluigwe nye anyị tata n'ịkwa ụbọchị anyị gbala mmiri anyị gaa dịka anyị si gbaa ndị mehiere anyị ekwela ka anyị wee na nranye ma zọpụta anyị n'ajọ ihe n'ihi na ọchịchị bụ nke gị na ike na otuto mgbe niile mgbe niile amen. Ọ bụ n'afọ Jizọs, ọ bụ n'ike na ọbara Jizọs, nna Oraukwu niile ọgwụ asatọ nọ n'Oraukwu gbakọrọ wee n'onye isi anyị bụ igwe oyibo barista na ala ụlọ ya bụ Emeka Ọnụọra bụ igwe anyị ka anyị wee kelee gị n'ịwa ji nke 2024 ife ị ga-ama nwoke bụ na ọ bụ di ji na-enyezi ndị bi ya afọ. Anyị na-ekene gị n'ịkwala anyị na ọ dịrọ mma ka mmadụ na ọsọ ya na ọ ga-enye onye enyemaka ka ha wee mee ezinụlọ ka anyị wee bawanye na-enyejufe afọ. Anyị wee na-ekene gị ife anyị na-enwe na ọba anyị bụ ji ka anyị dị ikene tata wee waa ji n'okpuru onye isi anyị na-echi anyị ọfụma na ife niile ga-eme tata ga ọfụma gbuola anyị ajọ mmụọ na ajọ mmadụ debe anyị ndụ. Anyị ga-afụ ife anyị ga-eli ife anyị ga-eli anyị gbata aka in Jesus name. Mee ka anyị mụọ ọfụma na n'ime mmechi ka anyị mụọ ọfụma wee naa n'udo maka na di nwere bụ onye nche nwere ife m ga-achọ. Ọ na-eme ka nzụlike n'ime ebe ndụ maka ifi afa ya ọ bụgo na na-aga n'udo nke ọnwụ egwu ọbụla ama atụ maka na ife n'ịnọ ya lụmụ ịkwadogo onye ife olili n'iru nke ndị ilo mụ itega isi m ude iko m ejigo n'ọnụ n'ezie aga n'iru nke Chineke ga na-edu m mbọsị niile nke ndụ ụlọ nke osewula ka anyị ga-ebi ebe surely goodness and mercy shall follow us all the days of our life. We shall dwell in the house of the Lord forever and ever. Surely goodness and mercy shall follow us all the days of our life. We shall dwell in the house of the Lord forever and ever. Surely goodness and mercy shall follow us all the days of our life. Chineke gozie anyị niile, gozie efe niile anyị ga-eli ebe anụnwa nye ndị na-enwerọ ka ọ zụọ ahụ na mkpụrụ obi Nna na Nwa na Mmụọ Nsọ.
Occasion. No. I will, as usual, begin this address by thanking the Almighty God who has made it possible for all of us to be gathered here for this year's Iwaji ceremony. May His name be praised. Iwaji ceremony, like we all know, is a ceremony that officially precedes the consumption of new yam in the community. It's a ceremony when it's assumed that nobody will eat the new yam until the Igwe performs the ceremonial cutting of and eating of the new yam. Versions of the ceremony are thereafter replicated in the villages by the Opis and Indi Chiers, and even in some families by the heads of families. All these are the prestige and honor accorded to Yam as the king of crops. Iwaji ceremony is a form of Eguaro festival, as it is held every year, unlike the Ofala festival, which may not happen at regular intervals. It is an occasion for the town to assemble again and express their gratitude to God, all His blessings in bountiful harvest, etc. It is an occasion usually characterized by display of various dance groups, masquerades, merrymaking, including lots of food and drinks, which we are going to hold on the 31st of December 2024. Unumanai may be once every 3 years. The last one was held in 2021. So we for Lana and met this next one in 2024. Already, indeed interested a few bigger forms. But I use the equity equity filling of forms that are the 1st of August. But we are using this forum to give them a grace on this festival. Praise the Lord. I will not end this address without thanking everybody who has turned up for this ceremony, including all our invited guests, friends and relations from far and wide, for making our time to be with us in this ceremony. We hope that you enjoyed every aspect of it, and you will be with us again, God willing, in next year's edition. We also pray the same good Lord who brought you Chief Stanley, Walker, what are you by your people doing then? Oraukwu.
one. But it's go to the line vote. Go to the line vote now. Can we buy as executive? Oh, wait, that's your former. Who are you? It's only the American come. I will have to have women support. And the number one support base in the world. So I believe by the 8th we'll get more. I don't know. Take it more. Look, you will make a council or Oraukwu. I can no. St. Mary's Parish, Oraukwu. So I'm going to do better. Giving the opportunity. Do we know your name and your title, sir? You are highly welcome, sir. Please, sir, what is your word of encouragement to you as you celebrate this New Year festival today? Yes, now. Igwe Chinyereze recognized him for the good things in them. And so because now Igwe work it out. Humbly in our midst, Just in the mind the great ambassador, President, Oraukwu Association. Mrs. You're highly welcome. Thank you very much. Finally, sir, because H.R.M Igwe Chinyereze na Oraukwu Chinyereze na kapasi awa keketa. Onwe ibe wepugo onwe ibe tie ka ọka wo fiva nka aka na-eme. Mmasị bọghị na mma. No kita ka they are interested na awa. So mbe ku a. Onye ọbụla chere n'otu obi n'otu A word of prayer to the Igwe, sir. And every time they support on them with the man and chicken and you going to go and can Oh, yeah, no, oh, yeah, 150 years. You are 150 years. Darling, you are welcome. Please, can you remind us of your name? Once more. Darling, you are highly welcome, sir. Thank you very much. This is Doctor. Darling, you are highly welcome. Ani ya
Chairman of Nkole Village, you are highly welcome, sir. May we know your name and your title, sir? I'm Chairman of Nkole Village Community. You are highly welcome, sir. Give you got again, I will go, sir. I went to Hogaraga, when I went to Kaha. I remember when I was what Yanaga. I make it. This is where Nana Wanaga. Go word of encouragement in waking one week. So we go when I catch your wheel. Now I want to know what's out of the modern way now. Makana you on a medal, so now Nagabani, I see the good mana. So Niana, we are not the good. You couldn't come out. You're going to go belly when you see it. Banana. You're going to go down. You see, get a belly. I got them when you can never die here. So now I'll make belly a little good than I will see it. The aqua here when we're Macanonia, oh, yeah, don't they were here, metal, million like a man. Yes, yes. Then I don't want to go. So I ain't very now. You don't know the Amen. Do I have to go to Nahajidon? Amen. This is the chairman of Nkole Village. Oraukwu. And my own brother and friend, the equipment chairman of the community, Honorable Chief Gibson. God bless you. God bless you. I salute you. Super Embassy, College Station, you're highly welcome, sir. God bless you. Oraukwu. Yes. You're highly welcome, sir. Yeah. Because you got Igwe. Village, I went so I got up when you to play August in on I want you. Highly welcome. We'll go on the model as a word of encouragement. We're working with but we can now what we are like your you're highly welcome. Go to the morning waking your Igwe. Okay, we're going to go to Mary. Where is it?
So na nneke. Ego ọbụla ga-akwụsị ile anya. Ụbọchị taata. Ka ị ga-afụ. Ọ ya aga ka ọma chukwu ya. Ị ga-afụ na chi adọrọgo n'elu. Daalụ nne. Again, I'm going to do this. That's the great Igwe Chinyereze. No. You are highly welcome, sir. You're highly welcome. Yeah. I think Igwe in I have no Wagodi. I have one and the calendar. When all the guitar. Even in our name, yes, Open the body waking you as a word of encouragement. We know when I walk on every year. Tomorrow, no encouragement. Encouragement. No, can't honor carry go to go. Can Chapel, well, then you will I want to do the West so yet. We may not. Dalolin, people don't come. I'm going to game again. Here, I say, Coco and Melanie here. Go weekend when I walk on your weekend. I'm not your DC. Go weekend. Now, we want to go higher. I wear Balubanaga. Dalolin, people don't come. Everybody going to that Jesus. Chief Charles, the let's say that's the great You can matter again and can it too. Even a team will make the second. You will make the second Oraukwu. Yeah. You are highly welcome. Because can I be able to remember the data? And if we go near the north, I buy ball, now watch it. I wear the iron you buy. Because ready. Yeah. We give as a word of encouragement. Every year.
ụfọdụ na-asụrụ ya na okwu na-agwa ya bụ na ka o jide ka o ji were eziokwu na-aga maka na o were eziokwu na-aga ndị ichie ibe anyị ndị ana akwụ ya n'azụ ihe niile a na-aga afọ eziokwu akwụghị ka o si wee dị nọ ihe m na-akwụ ya okwu ekpeli nwere ike ikpe n'isi ya isi igwe ihe m na-ebe n'isi bụ na ka ọ dịrị ya mma maka na ọ dịrị ya mma ọ dịrị obodo mma ka ọ na-aga emesie n'azụ n'eziokwu ihe wee gabasịa daalụrị nne ya highly welcome ihe adịkwa n'aha Jizọs daalụrị nne doga ekenekwu gị biko ka anyị mata afa gị Chief Anthony Afudo n'Oraukwu daalụrị nne Chief ọ nwe ajụjụ nchọ ịjụ ka esi awa ji mgbe gboo na ka esi awa kịta onwe ibe ewepụgo ewepụ onwe ibe etinyego etinye ka na-emekwa ka na-awakwa ka esi awa ọnụ ọha na ama onwe ihe ewepụrụ ewepụ ị ka anụgoro ya n'ọnụ ọha ọnwụ nke etiri eti ya adịghị mma ị ka anụgo ya n'ọnụ ọha so na ihe na-aga n'anya eziokwu ịma na ụwa kịta asị nọ digital world ama na digital world nwa obe ndigo omenala emewezie n'elu ya ka nsị ka njọ digitalization enhances it. It doesn't change it. Ikwuru nke ọma biko belu igwe ebele anyị na-ekwu na ọ ga-adịrị ya mma ji a na-awa n'aha dị mma ekwutere nnukwu ji n'aha mana nke anyị ekwute n'aha ọzọ ya aka n'aha Jizọs Kraịst onye nwe anyị daalụrị nne amen ọ bụzikwa obi chairman ọhaneze ndị Igbo Miami, Chukwu Emeka Udodeme, yeah, Chief, you're highly welcome, sir. Oh, Chief, if I do not so good, Eji Chinyereze, Oraukwu. Eji Chinyereze, Oraukwu. You're highly welcome, sir. Okay, baby, I'm watching time, man. I'm watching you go, but I see me. Like a word of encouragement. You will keep going. Can we go and have every year? I work when I'm be on a golf man. This year, not even like a packet and idea. When they could have done Yamakari and the cause of Anna Waji, and I got it. I can see I you're gonna try so much. What about the secret? Because belly go then I will buy it. Go buy Apollo. And there's one by the cover. Of course. What was earlier? It won't have a was earlier. Didn't know the was a one in Amen. Oh, yeah, the quality I had. Thank you very much, sir. Hi, Chief, I can look at you. Go for a matter of fact, I can't do this, sir. It will be elect. You're highly welcome. Okay, by the way, my boss will start. Word of encouragement. When we go in our
Igwe Chukwu pịara aka wee nye anyị. Igwe so oyibo. Igwe pụrụ iche. Ọ mara mma. Ọ ma mma nwoke ji enyi. Na-achụ ya. Igwe anyị bụ igwe ya abalị. Ọ sị ya jisie ike. Na Chukwu nọnyere ya. Chukwu nọnyere mmemme. Of course. Ya gara n'iru. Ọ ya na-awakwasa. Ọ ya wakwada. Ihe ọ ya eji mee mmụọ nwa ya akụ ya. Ọ ya na-aga n'iru. Igwe Chinyereze bụ igwe Oraukwu. Igwe ya dịrị mma. Ọ ya dị na mma. Daalụ nne ka emekọta n'akpa gị ọzọ. Obi ụzọ eziokwu bụ ndụ. Obi ọba agba eze bile. Daalụ nne n'ọrụ ukwu. Thank you very much. Daalụ nne. Biko ka ọ na-eze mata afa gị na nke a na-etu gị. Ọ na-awajite ihe emere ahụ ememe na ahụ ọzọ. Nke ahụ ọbara nke ọzọ abụkarị n'eziokwu. Onye ka na-egbo. Ọ nwe ajụjụ m chọrọ ịjụ. Ka esi awa ji mgbe gboo na ka esi awa kịta. Ọ nwere ihe bụ ụdị a, nwere ebe a na-emebu mgbe gboo a na-emezi kịta. Mgbe ọ na-awa ji mgbe gboo, ịma na Chinefu ya adị amawa mma. Ya atagosi na ọ na-eme mburu karịa bifo. Daalụ nne. Okwu ebele inwe ike ịgbanwuru igwe. Okwu ebele inwe ike ịgbanwuru igwe. Ọ na-asịrị igwe ya adị ndụ. Ọ ya si ọgụ. Ọ ya aka nka. Onye kasịa nka. 150 years. 150 years. Ọ ya akarị. Thank you very much. Daalụ nne. You're highly welcome, sir. May we know your name and your title, sir? Oraukwu. Daalụ na you're highly welcome. Biko ka ebe bịa ebe ime mbọchị taa. Ọ ka ọra na eze malụ. Daalụ nne. Daalụ nne. Anyị kenere gị. Okwu encouragement as a word of encouragement inwe ike inyenwe igwe na ji ọ na-awa mbọchị taa ka o nwee ike wee na-awapụnụ ara ọhụrụ. Ekwentị na-enye bụ na chi ịbụ ihe dị n'omenala bụrụ niile na-eme na ndị nke anya ma ndị iche na anyị na-eme ka ọkwa ahụ ọbụla. Okwu ekpere inwe ike ibenwu n'isi igwe. Okwu ekpere inwe n'isi igwe. Ekwe na-ekwere igwe bụ na ọ na-anọ anyị, ọ na-achị anyị ọfụma. Ogologo ndụ ka anyị na-ayọ n'isi ya. O nwee ike chịka anyị nka. Ọ ya adị. Daalụ nne ya anyị welcome ka. Chie daalụ nne. Anyị kenere gị. Biko ka anyị mata afa gị na nke a na-etu gị. Okay, mụ bụ Chief Sir. Emeka Ogedu, Ikwere Eze Nwamara n'ọrụ. Ikwere Eze Nwamara n'ọrụ. Daalụ ka ebe jikọta gị na igwe Oraukwu sa. Igwe anyị ka ọ bụ. Daalụ nne. Igwe na-eme ọfụma. Of course. Ka esi ka bịa ka anyị na-eri ya. Daalụ nne eme nke ọma wee bịa. Ọ ma ajụjụ nchọ ịjụ gị biko. Esi awa ji mgbe gboo na ka esi awa kịta. Ịma anụ katasị na-abago digital world.
ọnwụ ibe Oraukwu si awa dịta na kepọ si awa mgbe gboo ọnwụ ibe ewepụkwa ewepụ ọnwụ ibe etinyere etinye ọnwụ ibe a na-emebu mgbe gboo a na-emezi kịta dịka agazi nwa oge gboo onye ibe na-abụ ihe arụsị nka oge ụfọdụ awa ya ndị otu anyị nwere ka ihe ekweri mana kịta ihe na-eme a na-eme n'ihu ọjara m anyị bụ ebe ihe oge mpe dị ụwa anyị onye si ka anyị eji mara ọchọ maka onwe ihe arụsị dị na ya na ịmasị o nwere ndị na-asị na a na-alọ mmụọ mana isi ya na a na-alọ mmụọ eje na-alụsị ma isi ya na a na-awa ji alụlụ nne one more thing saa biko bụ elu igwe ebele dịzie igwe ekpere igwe bụ na ọ ga-achịka anyị nka 150 years ọ ga-achịka anyị nka ndị ọchị ya ga-abịa ezigbo ọchị ya anyị a na-eti igwe ekpere maka na ọchịka ọfụma ọgụkwata ọfụma ọchịka ọfụma ihe ekwe nso eze ka ọ eze na-achị obodo ekpere ka anyị na-ekpere ya na atụmatụ ya ihe niile na-aga nke ọma daalụ my brother. Thank you very much. I see Galurina. You are highly welcome, sir. Yeah. Because I know the matter of again and can't do it. That's the one. That's the one. Oraukwu. Yeah. Galurina, you are highly welcome, sir. Because if I be able to be able I say, okay, you as a chief, come out to charge you. Guess I want team where go. I guess I want it up. And we go to the region. Oraukwu can make a was there. But we want to remember that time I didn't make a cat. Before, what kind of work now? Oraukwu change. Because the river name get data. River name go. Okay. That day too. When I got modelize ya. Modelize ya. You don't use. I just 9 years by now. I know blue my camera. There's a video. I don't think that. I'm Oraukwu like a word of encouragement. In Wogi, one we went. On our Pologia and Botoro. Never even Maradona. If you're on it, of course, more than of course, continue to be a state. So I'm taking get to see it. Almost of course. Without living there, you come up. The guy have a girl. There's a one. Look at Kanangi. Because I know the matter of a gun can do it. I'm more defined to do so. Yes, you That's an apple. Oraukwu. Yes. Who are village chairman? Daludin the chairman, Mr. Chairman. You are highly welcome, sir. Because if I be a member, I got even that I know me every year. When did I wear no more? When did I wear no more? like a word of encouragement in where we keep a week. When we come in our police, I'm for of course. So I
ise mkpere n'isi ka Chineke dobie ndụ ka ọ chịka nka. Of course. 150 years. 150 years ono chọrọ ya gara. Ya nwere ihe emenye. Na a na-ekwu aka ọjọọ na-arụ ya. Rụọ ya ofu aka iri ruo onye ahụ. O wee nwee ike chịka anyị ga. Ya aha ọzọkwa ya emekwa na-enwe anyịrị. Of course. Daalụ na ekunu nke ọma. You are highly welcome, sir. Biko letekwa ya afa gị na nke a na-ekwu. Ifeanyi Chukwu ụzọ dị mma eze ya. Ifeanyi Chukwu ụzọ dị mma. You are highly welcome. The chairman of Mana Village. You are highly welcome, sir. Thank you. I can again. Because matter of again and engineer? Yes. You are highly welcome. You can do Countryman. Yes. Engineer Countryman, sir. You are highly welcome, sir. What's the relationship between you and the Igwe, sir? Okay, relationship by Igwe now. Before Igwe, yeah, what number? Not in this relation. So I have patronized before Igwe. So Igwe is our patron. You are highly welcome. You guys are wonderful. You go and go already. You go and go like a word of encouragement. In waking when we go and now every year. The word of encouragement now. I didn't hear the better. I think we I think we know where the work and the support of my head in that side. I didn't Yaka. I believe that of my because all gentlemen and the man of his time have so now and as the children what percent in London? Of course. Yes. You are highly welcome, sir. You go belly go better this year. I don't get belly go better. Okay. I'm going to web now. Oh, I can't go for a I know, I think we put me in there. We may go bring with that one year. Of course. And actually going until the start of and David now for the attack is going on here. Then actually do it to fire. The lose of Belias. Not I can't jump on I don't matter. What's my answer then on the those roads? There's no better. Actually, because you can't get a just the engineer, countryman, you are highly welcome.
Thank you.
Let's have a moment. So I'm making a rule. What was that when I need to work out? Not easy. Nobody now, not what I can move. What's the one I want to name it? When I'm so wild, mustn't I know what it is? So I'm making big Oraukwu ekele m unu. Akwụ na ọba afọ nwa bọyị m bụ Chukwu neta usoro nye dike na-achụ arịra. Nwere asị ebe amaada mechasara anya Oraukwu sisi tụọ ya nyere n'omere itiri. E nyere nye ndị ahụ itere anyị lee ihe a na-azụ nwa taata wee bụrụ mmadụ oge ekene Chineke. My Royal Highness Igwe Chinyereze ekenere iwu azụ ndụ nke imere Chineke reward anyị. Anyị nụchara ka otu ido mana ana m asị na ogologo ndụ ka na-azụ Oraukwu biko nụ na nwa dị ana ka unu du anyị chekwaba ya ogologo ndụ na ahụ isi ike n'aha Jizọs.
Oraukwu ekele m unu. Asị na m ada agwọ dike na nkịtị unu na-anya na anya unu abụgo unu osi adị ife ọ na-eme nri nne ifu ka oke efi ya nke mgbe a bụ ụdị efi ya last onye chini dike na-achụ arịrị na-eme ụdị ya onwere onye ọzọ ha wee na-ekene ya n'obi ọchị ya awesno ya dịrị ya mma n'ụtụtụ dịrị ya mma n'efi dịrị ya mma na mgbede onye furu ya si na etu o si wee fụ ya dịrị ya mma anyị na-asịkwa na oyeji ya na weze mmiri ọ ya na-eje eje na-abata abata ọ ya dịrị ya mma n'eke dịrị ya mma n'oye dịrị ya mma n'afọ dịrị ya mma na nkwọ wee na-asị na Chineke ga-anara obodo n'isi n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ndị ga-epe ụwa mechi nwere ike ịdabasị ya n'ọhụ. Eze ego Chukwu dubere ugo. Chief Dale mekere gị, ọ ga-adị gị na mma. N'ofu nkeji ka amata kwa gị na onye bụ. Dike na-achụ arịrị nke mbụ n'Oraukwu ekene gị. Tadụ n'afọ gị ka e batara n'ọgbọ wee ojuo ọ dịka nwere ihe dịkarịrị mkpa o nwere ife na-emekarị n'obodo iwe batazie ikpe eze chi merụ si ka ọ ga-esibe gị echichi n'ụbọchị Tadụ wee sibe gị echichi echibere gị n'echichi echibere gị ka ife kachasị mkpa ịkachasị eme n'Oraukwu ha ji wee pụbere okpu ịma na abịa n'obodo ọ dị ụtọ n'obodo niile ọ bụghị nsọ igwe disaidịrị obodo disaidịrị obodo bụ ihe disaidịrị nọ wee kwuo na a ga-echi m echichi ndụkwa ha nke Igbo ha wee kwuo etu ha kwuru ka ọ dị so na n'omume na-amasị ha n'omume mụnwa na-amasị ha n'ihe na-eme n'obodo dị obi mma so n'onye ka ha ji wee nọkọọ wee disaidi ya na ha ga-echi mechichi ya nke ha chịrị n'ụbọchị nke tata unu mere ọbzavụ ya so na-etu a ka o si wee gaa echichi echibere gị ka afọ echichi echibere ibe chiri n'ụbọchị tata afọ echichi echiri m tata Oraukwu na-awaji bụ dike na-achụ arịrị nke mbụ n'Oraukwu dike na-achụ arịrị nke mbụ n'Oraukwu gosi na nwere fim na-eme n'Oraukwu na ide mmiri n'ọtụ a niile bifo echie mmadụ dike na-achụ arịrị o nweghị ihe o mere ife ọ na-eme eji wee mali ya anyị na-ekene gị maka echi echibere gị n'ụbọchị nketa a na-awa ji ya eji wee chibe gị echichi ya gee ndụmọdụ ya enyekene dịka nwa okorobịa ụmụnne gị ndị ọzọ ka ha nwee ike kpolitekwa aka na-emekwa ka ndị ọzọ si eme dịka ndụmọdụ na-enye ịfụ nkịta ka anyị si wee nọrụ ndị enyi na n'ebe akwụkwọ ndị be anyị maka nsi eme so na ndụmọdụ na-enye ha ebe ọ na ha kwuru na na-eme ọfụma so ana m agwakwa ha ka ha mụrụ fụ ka nsi were eme uwe mebe dị ka nsi eme so na ihe m na-agwa ha dike na-agwa ha so ka ha gaba mmebe ka ha si eme ka ịgba iwe mara onye ha bụ Oraukwu dịka ị na-achụ alele daalụle nne anyị fụkwala efi ịkpọtara igwe gosi na ezigbo mmadụ ka ịhụ gosi na o tegokwa aka anyị na-eme a sị na ekene dike na nke emelụ omekwa ọzọ dike na chale ya highly welcome ka okwe ebele inwe ike ịgbanwe igwe n'ụbọchị tata echili gị bụ ọwụlụ na Oraukwu na-awa ji okwu ekpele enwe n'isi igwe ana m ayọ Chineke na awa nji nke tata unu na-ekwu anya unu ga-afụ na ọ galụ na ihe dị tata abụghị ihe ka o si wee ga abụghị nke ọwapụ ọ galụ n'anya ka o si kwesị ekwesị so na nke tata
karịsịrị nke na-emegbu eme nke mere eme so na ana m ayọ Chineke na nke ahụ ọzọ ga-aka dị egwu karịa nke emere ụbọchị so na ọhịa na ayọ Chineke daalụ nne biko ka mmadụ n'afa gị na nke a na-etu gị biko ka mmadụ n'afa gị na nke a na-etu gị Ejiọfọ soro onye eze ego ugom si n'obi Chukwu eze ego ugom na Oraukwu daalụ nne ya hali wee akwụkwọ nke ka anyị nọdewere dike na-ajụ arịrị maka ịwaji nke ara nọ n'ime ya gosi na igwe ezi ọhịa ime ezi nwanne ka esi wee bube ologbu iwe nọ ya ka eke obi si nwere gị iso wee nọnyere ya ọ tụkwuru n'anya etu igwe si wee ji anyị eji nwanne m masị na I work in Igwe and in the cabinet. Yes. Pass where Sadana H. One them working my son over there about on our muscle. You are now we are on the TV on our one day. What's even not the natural? One no for my on the Mayo of one door here, my own near. You go to I don't surprise when you're Western when I was teaching a robot star, teaching here, Nabody am more present. And there. Never idea where I have a belebe. I had no police here. I am going to the risk. Igwe na ndị kabinet ya mụsịrị igwe na-agba nnukwu mbọ obodo anyị esi wee dị mma gaa n'iru ya na ndị kabinet ya ọbụkwa nwe igwe na-agbasi mbọ ike so ana m ekele igwe na-ekele ndị kabinet na-ekele ndị obodo niile wee na-ekwu obodo anyị bụ na Oraukwu land of great n'obodo abụọ Oraukwu ya na-aga n'iru daalụ nne anyị kanara gị ọya gba akwụkwọ gị n'aha Jizọs daalụ nne ọchịrị ọzụ ha n'Oraukwu o wee bụrụ n'ụbọchị taata bụ 7th Septemba 2024 a na-awa ji n'Oraukwu ka echiri gị echichi ka ego obi gị dị obi dị m ụtọ maka na atụrụ m anya maka na igwe ebe anyị bụ igwe anya pụtara ihe ọbụla na-eme n'obodo ọ na-afụ ya dịka o ji wee nọkọta wee si n'oyi jiri aka ya baa m aka ebe ọnwa ọchịchị ọzọ ikwulu nke ọma ịma na asị na nwoke kwuru ibe akwụ na-ewe ya ebe ọ nwere ibe kwụ na gị n'akụkụ ọ bụrụ na nwunye gị o gosiri ezigbo mmadụ ka ọ bụrụ ezigbo nwaanyị gosi na ebe ọ na ị na-eje na ọ nọ gị nso ka okwu nwee ike ịgwa nwunye ka okwu ihe gị gwa nwunye gị n'ikwudolu gị na echichi gị ụbọchị taata ego m na-ewepụ ọ bụ nwaanyị ka m na-eje ada eji m ya ihe na-alụ mmadụ isi ọrụ maka ọ bụrụ na erekọgnaiz ihe m na-eme onye ekweta na ọ bụ ihe m na-eme daalụrị nne ka okwu nwee gị gwawa igwe n'echichi ochi gị mbọchị taata anyị na-ekene ya onye ekwura ma na-enye sọpọt ihe ọ bụla ọ na-eme dị mma ka ịkwa inwe igwe obodo n'ihi a na-akwụdolu fa a m na-akwụdobu echi ebe echi na nwa ya emezi mmụọ ike nke Chukwu daalụrị nne anyị kenere gị ọtụle ọzọ ọnwa nọkwa Oraukwu you're highly welcome, sir.
You are highly welcome in this New Year festival that is being celebrated today. A word of encouragement to the king, sir. Well, my president, our king shall live long and lead us very well because we love him. Of course. Mister, are you from this town, Oraukwu? You are highly welcome, Mr. Barisa. Thank you very much. Of course,
Is a word of like a word of encouragement. In way you go Igwe, me see and we don't know what you must have. Go we can now one number so on numbers are on. I don't know where I'm going to go. You know, my same day, Malaysia, you're going to have my country. Malaysia, I am off my way. I'm going to go. I'll share the fire. I know the fire. But I'm not. Sorry, sir. I'm not doing to you. I'm going to Maya. I'm on Oraukwu. Mgbe a na-awaji na kịta a na-awaji onwego ife ewepụ ka aka na-eme ife gboo ruo ma taa ka onwego ife a na-emebu a na-emezi kịta ife gboo dị ife ọfụrụ bụ ya maka iru ga na-aga ọbụla azụ ka a na-aga mana kịka si gọvanọ ọrụ na-aga n'ihu ọ na-eto igwenye m ọfụma anyị kelere gị ya agagokwa uche kelekwe ya
Senior Chineke can and a million of for I want to be for now. I am a sick after Jehovah Brihagos. I go say, see to see, God bless you. In police station, Oraukwu, Excellency, I'm the Saxon that was an example of God bless you, God bless you, God bless you, God bless you. God Even our political giants, God is a beast of it all. That is not you. Ladies and gentlemen, I give up to the Catholic. I don't think of a path. He go to the Catholic here. My glory. I can't go to the Catholic. The Malaya is low. To the Catholic, I'm so happy for this day because no gets in the number. Nobody did when they celebrate, now watch God.
Are you okay? Yes. Sit down. I'm making it. I can't matter for you. And I'm making it. After my KYG to Oraukwu, but you can't do no. I gave a Putegi is so you go to YG now than the email. It's when you knock it off. And if open and name, time on Oraukwu where so how we're watching Kara no Nime. Or one FIFA preacher, Igase, or if a motor or depending each another. Master no where they come on that home edification made. Of course. Or depending or demand. Try them a bit that they never spend again. You swallow me a no, you swallow me a name. Go see the boy now. Of course. So now, I'll make it here. But I know good any that you will support. We should be an hour. I can we when I watch it, over the hour watch. No, what's this here? Na make like the kiss when on Oraukwu but you get again to more be your Oraukwu nile. On the cover of the game, you more Oraukwu ni wepa nke mma we were and therefore pasurons we were of course do all up or channel from the day certificate to date. Yes, we date here. So, any name as yet, your or no chubu, yellow face. And no young one. Or you can say as a junior. I'll make it. I come out of a chicken if I do a man also. On my one of the kitchen, President General, an annual event, kind of recognized. Yes, so that the next season, yam season, His Majesty. May all his enemies go down. Exactly. Thank you very much. Amen. Oraukwu gadi, I gadi, Igwe gadi, Anachi gadi. Thank you very much. God bless you. Let us hear
That's all. That's all. Oraukwu si akwabu ji before na kafia basia awaji taa ụbọchị taa onwe ebe wepụ onwe ebe tie ọ aka na-eme ka esi eme mba na ịmalite ọma ọ na-aga ife ọma na-abata igwe a bụ ife igwe dị iche ndị na-anya ebughị igwe ndị mmadụ si abata na-apụ so ọ bụrụ ife ọma ezigbo onye ọchịchị na ọ n'ọchịchị efu ndị mmadụ ebugo obi fa na-abịa na-eweta ife na-eke mmanya na-eke ife onye na-eme ọ na-emepụta so ife ndị mmadụ kpatasịrị ihe a na-emetụta karịa ka esi eme na biko letekwa na afa gana nke a na-eto n'ụbọchị nke taa nọ maka ịwa ji nke Oraukwu nke igwe barista Emeka ọnọdụ na wapụ igwe igwe amama nke na anyị ka obi si wee dịrị so wee wa ji ka izi bụ amụmezụ nwa amaala na-agbasa ịgbaji bụ esekasa onye esekara ife ịchọ ndị bụ ebe na Igwe Chinyereze nwe brother all my son brother so ọ̀dọ̀ àbára rẹ̀ sí ogologo so ebe àbára wẹ̀ echi ọgwụ ebe ọma anyị wee na-eme ekesa eme adịmanụ dị iro ọkwa paịp mana asa nọ nwanne m gara ebe mmanụ dị ọkwa ten mana nwere ya ikwelu nke ọma da na alụsa biko okwu ebele nwere ike ikpewu n'isi igwe na ndị ọra niile tukọlụ ụbọchị taa onye ukwu ọra niile ọ bụrụ igwe ofu onye ọnụ ọrụ niile
onye na-agụ ụfọdụ isi ya ọ ga-adịra na mma ogogo na-alụ isi gị ọ ga-achịka anyị nka osisi ya onye ha dịkwa ya onye ya dịkwa ka ya onye gị mma aha Jizọs ọ ya dịkwa gị mma The senator, Madike, Canada. My distinguished. Global. My distinguished. No, sir. No, sir. Igwe asị na ime restaurant Igbo a gbara ya meeting agbanye Dalụrụ na anyị kene gị onye ọbụla anyị macha onye ewu mana ka ọra niile makara afa gị na n'ebe a na-etu gị na position sa mụnwa bụ Victor Ume Ọhamadike mụnwa bụ onye na-anọchite anya ndị Anambra Central na Senate na Abuja. Darlene, you are highly welcome, sir. Good message to the people of Oraukwu on the 2024 New Year Festival. Even ebe anyị nọ n'obi Igwe ka anyị nọ, Eze Oyibo, His Majesty Igwe Barrister Dr. Emeka Onora, Eze Oyibo na Oraukwu Kingdom. O nwere ife a na-eme oge ruo na-eme awa ji ọwa nke ọwapụrụ ndị Oraukwu ịhụ na echikịta obere mmanwụ niile nọ na Oraukwu agbawa maka igwe agba anata awa ji echikịta akpọ ọhụrụ n'ebe dị iche iche onye ji ebi ọ na-eme ọgaranya mana ọ bụrụ igwe awapụ ji ata onye mee ịkpa ma ewerie ozugbo so na ebe a na-anara ike ịnazi erie ji ya bụ ọ bụrụ na o mekwara nke arọ n'ụwa ọ dịkwa ka ọ na-adị n'arọ ndị ọzọ ma ndị ichie ya ma ndị Oraukwu onye nwere agbakọ igwe waji onye lụzi onye kọta na ogwuru rie wee were ohere a na-akene igwe na ibe ọ na-eme ndị mmadụ ka ha nwee mmụọ ịba n'ọrụ ugbo maka a na-ejizi onye kọtakarịcha anụ anaka ama na ve emeghị taa ama onye ji rukarịchalụ oturu ugo mana nke kịta abụ ọzọ maka ituru ugo na ọka mmadụ nwee ikerie ive agụụ ji mmadụ n'obodo agụụ ji mmadụ n'obodo anaghị agwa nwata ya pụọ n'anwụ okenye anaghị agwa okenye pụọ n'anwụ onye ọna ga-eji aka kịta ma na ụbọchị agbanwego na onye ọna ga-anachakwa n'ọrụ ugbo ka ije kọlụ ji ga-eri kọlọ ede gị na ndị be gị ga-eri kụwa tomato kụwa onugbu kụwa ebe dị iche iche maka na mgbe mbụ onwere onye na-eji aka eji egoro ihe o eri ije n'ọba ji gị emeri ji esie unu erie mana kemgbe ebidoziri onye nwere na-achụzi nke oyibo ibe niile wee na ije n'abịa kịta nwa obere mkpirisi ji asị gị na 18,000 mmadụ agwaghị je ka ọjị onye nwere ya agba mbọ je ka ọjị n'Igbo kwuru ekwu ndị Igbo kwuru gboo n'ụtụtụ
na aka ajaja na-eweta ọnụ mmanụ ndị Igbo na-ekwukwa na nga na-akpụ akwa agụ ekpughe ya na mmadụ achọzi ime ikezi ka mmadụ gwa gị gị ji echọ ihe ejide ndụ gị na ndị be gị ị na-eche mgbe ya esi ugwu Awụsa bunatara gị tomato bunatara gị ihe nke alụ ga-emekwe gị so ka anyị nachaa n'ọrụ ugbo eso nkwado ka onye ọ na-agba mbọ kọta ife nya na ndị bie ga-eri na ọnwa Julaị dị n'abalị 12 ka m butere fertilizer 1,000 akpa na 69 wee kee ya obodo 58 dị na Anambra Central onye ọ na-kete nke a sịrị ọ bụghị ibe etiri nwaanyị n'akwọ ka akwọ ji eko fertilizer anwa ịmata ya ọrụ ohu iko ka okirikiri a na wee sọ ji ya na ọ na-agbada naanị na-ebu ibu mbọsọ ọka akpọ ndị mmadụ eje hoftu ya ya bụ na anyị ga-enye aka n'ụdị ọbụla abụ na ụdị ịfụ na ndị be anyị nyenwere onwe viva ga-eri ka ghara ijezi na-ego tomato n'ugwu na-ego ma osipaka ma yabasị ka o nwere nke anyị na-eme na be anyị nke anaghị emete nwa ya ka ọnụ nke anaghị na-emete ọbịa na-ekwu so onye a bụ na nna asị ka Chineke gọzie eze Oraukwu eze oyibo gọzie ndị Oraukwu ọ na-achị gọzie ana Oraukwu ife na-ebu eke abụrụ ihe oriri n'ọnụ n'ife dị naanị ọ na-amakpu Chineke gọzie ana Oraukwu ọ ga-abụ ọ bụrụ ọka ka a wụrụ ebe anwa opue ife ọbụla etiri opue ọ Chineke gọzie ana mee ya ọ nabata ife niile a anyị na-ekwu maka ya ka Chineke gọzie onye ọbụla arọ n'ọnwa na-abịa nke 2025 anyị ga-abịakwa ịwa ji ebe a iwewa ji ọgba ọfala ya bụ aṅụrị ka a ga na-enwe onye ọbụla ibiri n'udo ndị nche chewe na ayo na ndị abatago na njọ ibe ọnụ jiji n'aka ka ụnụ ma na aba alahụla ụra bụ na obodo na-aga anyị lahụ ụlọ na-amụrụ anya biko nụ Chineke na-echekwa ụnụ n'afa Jizọs I hope una feel. With the ceremonic wisdom. I hope una feel. Igwe ekene gị daalụ ga adịghị na mma I'm onye ube tụkọkọ ọha na eze afa gị na onye bụ His Royal Majesty Barrister Dr. Emeka Ọnụọra Igwe Chinyereze, the second of Oraukwu Kingdom. Anyị gwa m ekele gị afọ nke pụtara n'obi Oraukwu n'ụbọchị taa dụnụ anyị meke ka ọ tụrụ anyị ife mere iji si n'obi iwe jee n'obi Oraukwu n'ụbọchị taa Tata bụ ụbọchị Oraukwu na-awa ji ya ka anyị waa ji ka anyị ga-eji enuwe waa ji iji wee kele Chineke maka owuwe ife ubi o nyere anyị aka anyị tiri ife na mee nke ọma wee sị ka anyị kelee Chineke tata wee kwuo owere a wee yọkwu ya ka nke arụ na-abịa ma karịa nke arụ anụnwa nnọọ ife anyị mee taa igwe dịka iwepụrụ ji a wee nye ndị Oraukwu niile site n'ọfọ ịgọrọ Oraukwu na ekpere ikpere ha ka ifefe a mere kachasị enyego obi aṅụrị n'ụbọchị taa dị na niile ife obodo anyị na-eme bụ na anyị na-ejikọ aka ọnụ were eme ife niile ị na-anya fụ na ndị be anyị pụtara n'igwe ka iji wee mee omume emekọ ya ọnụ maka oyibo anyị ji mara anyị na-emekọ ife niile ọnụ na-atụkọ alụ ọnụ ka obodo anyị wee na-aga n'ihu ị na-anya fụ na ife mee tata ọ ndị be anyị gbakwara aka wee mee mmemme eme taa ọya ka anyị ji aga ọfọ ka Chukwu na-agọzi anyị mee ka anyị na-adị n'udo wee na-abịa Igwedalụrụ nne anyị kenesịrị gị mana o nwere ajụjụ nchọ ịjụ ka ndị Oraukwu si awa ji mgbe gboo na kafa si awa ji kịta onwe ebe pụrụ iche onwe ebe a na-emebu mgbe gboo adịghị emezi kịta ka onwe ebe a na-eme kịta adịghị eme mgbe gboo ịma na mgbe gboo nwere ka esi wee na-eme n'ụzọ abụrụ ụzọ ụka dịka asị na alọ mmụọ na na-egbu
abụọ ka gwụsịrị ihe ife akpụrụ akpụ so ife niile a anyị wepụsịrị na-eme n'usoro ọ ga-esi wee dị Chineke mma ada egbuzi ọkụkọ na-egwusịara arụsị ma na-egwusịara ndị ife akpụrụ akpụ ọbụla dịka bụ jọsi inye Chineke otuto anyị na-emekwuzi ihe na-eme n'ụdị iche ụdị egwu na ụdị amụ wee bụ ife anyị ji eto Chineke. Finally, sir, thank you very much. Finally, sir, okwu ebele inwe ike ikpe n'isi ndị Oraukwu niile ma ndị ichie niile ma onye ọbụla ọra niile gbasara ihe gbasara ịgba m ji taa ndị si esi wee bịa ma ndị si Lagos ma ndị si Abuja ma ndị si outside the country wee bịa maka ndị taa. Ife anyị na-arịọ n'isi fa bụ na ịfụnanya fa nwere n'ebe obodo nọ wee sị ka ha bịa rụọ arụfụ ụka bịa nọnyere obodo n'ife a na-eme a na-asụ na chi tupu ya agọzifa ebe ha si wee dị ebe ha bụ na ha si wee bịa anyị anachiakwa ka Chukwu dunakwa ha ebe ha si wee bịa bụ tupu a na-agọzifa maka ọ bụ na ọ gọzie na nke o mere onye si ihe ikwu okwu na na-awa ji ifuku ome ọgbakwa mbọ bịa akwa maka ọmụgụ na ngọzi na-esi na ya pụta. Igwe Oraukwu anyị kelere gị Igwe ọ ga-adị gị na mma otu gbara ọzọ a ga-emezi karịa ka anyị mere ara